Mama no go. Onye no go. Eziku no go. Yes, I got that one. Saka, Batraya Fagan. Amaza Prince Anusik Okorafo, son of late Eze Ikokrafo. Kaza. Kana. Afro me Femaganura obodo Tan, Uno Aliozo Apam. But the cake I try in Femagan about Tan. Ama check Badige. Siso Zupro. If I know where it Angmadite egbe ndoka egbe tawo uzu nangmadite egbe Ka yaga ndu kono ra ripushika no motan riga no motan onwere fu melere ozu abam onyoro obi mene na eji siwo nmu etorula ya. Thank you very much. If one man ozu ife shi wanwa Kasa okura me hoselega Out ugbo maka here. Ono ndeme kwalere na ife women. Ndo ho kwalere ife onu ozu before women nke wo ha ka here ho. O we fu onu ozu. Uno uke kejimba. Kiasa. So anna akade. Ole nde woni kini I were kini I were onodo ma ndo mepuka tan no. Thank you very much. Even magbaruke rozu. Etu ndo ho bukwara aka mwemme gi fondi be woman ani ga buwa ba egbo. Cho ozu mmaman. Wa. Ka wosa. Kanu. Kiasa. Kanu. Oh. Aja bapo hapo. Aja bapo hapo.
Wah. Papa kan. Batranya apa ke? Aku mangkole. Kya apa? Ndai feno chirira ebo ndo sukatara ugbo mma. Amo ya speaker. Okay. Papa kan no. Ya pare Papa kan. Afrom sari ototo rusaru korio mo lenga ali ozu jede tan. Ali ozu abham. Inano chukula government. Batranya femega na ogo tanana. Femega na wa ni bepe. Idiome. Egba wa makidiome. Be riji makaiji. Kaza. Kan. Dan randu ko ma na arima. Como ni fo no posale ozu mre no ntiwo wo hemenu ne fo tan. Wo ifo kan. Awo me ba first me wa bia ron wa. Eye wa ron na no. Papa kan no. Aka hene atu gbo mo no nde mekwele na odre fo ma. Ai ke jimba. O ko ifo nde ro ozu before wo me ko me na aka hene. Anga wo me pra ya bia ye wo ifo wa no. Okay. Odo ko na atu gba aka kwan. Abia du aka ya ora nyere mba. Kapa. Ka. Nda ni feminine no jese anare eji ekpe na agwa iri oriri ji. Ama halese mani femen. Ka. Ka. Ebe na kono gba akpa ya gị mfan. Akpa ya mupu pai angme iti. Kaza. Ya wo. Ka. Kaza. Batra ya fa gị. Pambu chemaba. Chemaba. Nda ifege no chitrara aya nde nebu. I'm president Ezogo Chemaba. You left AJU Emaba. And Chanya. Ka. Kan. Nda nde ekpere ikpegara ndị omega na-efe ọtan maka echi. Okay. Ekpere ekpere wa ganiru. Ifo mere ando do mekwara we. Na fa Jesus. Amen. Nda nọdịrị obi nkwado ịkwadakwa o. Nkata nkwara asimo si kana bomba ngendo do mere. Anyị chọrọ mepe development. Ngwa ndo do ba rari isi. Ifo ka first step mgbe mere. Ngwa wana pusara anyere mba adi ru aka anyere mba ebere nkewa. For example, first step. Kasa. Kan. Nda ni fewn ebumunobi gị ka na mma we mega tan mangbo ha azon mangbe ndodo ha ban ndodri Ebumere obi mi ife mara mega. A chọrọ ụgbọ ikpe ọrụrụ siri were. Mgbe adịghị anya ndụ dị kaisa ya wọdị project ahụ eyewo ewuru anyị ife anyị because anyị na development mmepe obodo. Kasa. Ka. Ese kwanda ga azagi mfan. Uche Maba, Ezogo Uche Maba. Kasa. Kan. No go no go. And let it go. Come get go Wa! Ikeji, unukwe. Wa! Ikeji, unukwe. Wa! Adeche, unukwe. Wa! Ikeji, unukwe. Wa! Umagoku, unukwe. Wa! Unukwe. Wa! Wa! Ebita kisu zozo. Wa! Wa! Yo!
Adisi, o ba ko ni be gba àwọn ìta ku ye. Fede Maria Muego, Mona Tamuta. Yes. We ain't going to go come out, go catch I'm over there.
Yonder.